Kemgbe m rebere mmanụ aṅụ a, o nwebeghị ihe m anụbeghị. Ọ bụkwa nke ezigbo ya? Ama m na onwe ihe unu kụrụ ya. Ama m na nke anọ a mee, ama m na nke ọzọ emere. Ya bụ na amaghị m ka m ga-esi kọwara gị ya. Ọ bụrụ na igoro ya, o nwere ka ị ga-esi wee mara ma ọ bụ nke ezigbo ya ka ọ bụrụ nke ezigbo ya. Mana mụ Ọmalịcha na-agwa gị sị gị na mmanụ aṅụ a bụ mmanụ aṅụ ọ ga-abụ ọ bụrụ na igote ya were ya mechaa ihe ọbụla iji ya eme, ị ga-anachite azụ ọzọ wee gụkwa ọzọ, maka na enwere ihe dị iche egbe na egbe. O nwere ihe dị iche o ji wee bụrụ mmanụ aṅụ Ọmalịcha dị Igbo. Ọ bụrụkwa na gị ọ na onwe gị n'anya wee fụ na ị chọrọ ụzọ ị ga-esi wee mara na ọ bụ ezigbo mmanụ aṅụ ka ọ bụrụ ezigbo mmanụ aṅụ, aga m agwa gị naanị mkpụrụ ụzọ na-abụ. Nke mbụ wee bụrụ na mmanụ aṅụ anaghị ezo ihe ọbụla n'okpuru ya. Naanị ihe mmanụ aṅụ na-edese n'okpuru iko ahụ bụ aja. Ihe ndị ọzọ ọ na-ebugote ya elu. Ọ bụrụ na eji mmiri kọọ ya bụ mmanụ aṅụ, n'elu ka ị ga-afụ ya. Ya bụ na ịchọzi ịmazi ma ọ bụ ihe eji wee kọọ ya ka ọ bụ mmiri ka ọ bụghọ mmiri, iweta mkpọ ọkụ, idetu iwepụta ofu mkpụrụ osisi nke iji akpọ ọkụ, tinye ya n'ime mmanụ aṅụ ahụ, were ya wee kpaa ya. Ọ bụrụ na o nwuru ọkụ, ị ma na onwe ihe akụrụ ya. Usoro nke abụọ wee bụrụ, ọ bụrụ na iweta mmanụ aṅụ ahụ, ị bịa ebe aja uzuzu dị, were mmanụ aṅụ ahụ tụsa na aja uzuzu ahụ. Ọ bụrụ na ọ gbarie na aja uzuzu ahụ, ị ma na akụrụ ya ihe. Kedu nke bụ ma mmanụ aṅụ nwere uru ọ bara? Ị na-anụkwa na biko ngwa gee ntị ka m gụpụtara gị ụfọdụ uru maọbụ ihe ị nwere ike iji mmanụ aṅụ were mee. Nke mbụ, ọ bụrụ na ị bụ onye na-enwe ụkwara maọbụ na akpịrị gụchiri gị, naanị iwere obere ngaji kuru mmanụ aṅụ tinye ya na mmiri were ṅụọ ya, ọ na-agbacha akpịrị, ọ na-akwụsịkwa ụkwara. Ọ bụkwa na ọ ga-ana ya kpamkpam, kama na ọ ga-ebenete ya ọfụma. Ọ bụrụzie na ya bụ ụkwara akwagide gị wee gaba, chọrọ ụzọ ụlọọgwụ wee gara. Nke abụọ bụ, ọ bụrụ na ị bụ onye ọkụ gbara mana o nwee ebe ị merụrụ ahụ, o wee kwụcha a na-afụta ime anụ arụ gị ahụ, e were ezigbo mmanụ aṅụ ị na-etenya ya bụ ọnya ahụ, tupu ị mara ihe na-eme, ọnya ahụ anachie. Ọ bụrụkwa na ịgba ọsọ maọbụ na ike na-abọsa gị maọbụ na ume na-abọsa gị, were obere ngaji mmanụ aṅụ kuru ya wee tinye na mmiri dị ṅara ṅara, ṅụọ ya, ọ ga-enyekwa gị ike. Ọ bụkwa na ị bụ onye na-aṅụta ma akamụ ma garị, o wee bụrụ na shuga anaghị amasị gị, mara na ị ga-eji mmanụ aṅụ wee ṅụọ ihe ọbụla ị chọrọ ịṅụ. Ya mere, ọ bụrụ na ị chọrọ mmanụ aṅụ nke a na-akụghị ihe ọbụla, nke na-etinyeghị ihe ọbụla, zitere m ozi ka ọ nwee nye gị mmanụ aṅụ na-akụghị ihe ọbụla. Ngwa nke mesịanụ ndị nke m. Okpete anyị kọrọ kemgbe anyị wee na-eche ihe anụ aka ọka, o kwere aka anyị agbaga ya sị kedu mgbe ihe a ga-aka. Ụbọchị niile mụ na nwanne nwoke ya ga na-enyo ihe anụ na-asị okpete nke kedu mgbe ị ga-aka. Nke bụ eziokwu bụ na nke anụ a bụ mgbe anyị na-akọ ya bụ okpete, anyị amara ka o si adị ma ọka. Anyị na-ene anya okwu ezi anyị odidi. Nwanne nwoke wee sị ime ihe mere taa, anyị ga-agbute okpete a ma ọ kara aka o ma ọ kara aka o, anyị ga-egbutere ya bụ okpete taata. Ọ bụrụ na anyị gbute ya na-atọ mmiri mmiri, anyị atabi ya etu a, anyị gbutekwa ya anya na-adọ ụtọ, esi ya wee mara mgbe ya bụ okpete kara. Ozugbo nwanne nwoke na-egbute ya, anyị gbuchasịa ihe a na-aghọ ọkọ. Ịnwe anwa gbaa n'ugbo ya ma ọ bụ na iyichi ha ahụ, ị na-apụta oyiwacha gị arụ niile. Nwanne nwoke amarọ n'anya ya wee banye n'ehihie enu efe. Ozugbo ọ na-apụta, ọ dị nnọọ ka onye were agụba wee yebesịa arụ niile. Ozugbo na-awụkwazi mmiri n'ahụ ya, osi ebe ọ na-awa arụ gbapụta na-eti na arụ ya niile na dịka onye eji agụba wee yebesi arụ. Mana ka ọ dị ugbu a na ihe dị mkpa bụ na ọ ga-aghọtaziri okpete a, o wee bụrụ na okpete anụnwa akachago. Ọ bụ eziokwu na enu ya akachabụ ọfụma, enu ya ka na-atụtụ mmiri mmiri, mana na ya akago ọfụma. Ya bụ okpete atọkakwa.